Ihu n'aka ndị fọdụrụ agba nke mbụ na mbụ nke ọgbakọ zugbe ndị okwuluọra n'ala Nigeria nke bụ otu Nigerian Institute of Public Relations NIPR na ministreti na-ahụ maka mgbasa ozi nakwa ụlọọrụ National Orientation Agency jikọrọ aka ọnụ wee chịkọbịa amalitego na Abuja dịka akpọrọ oku nyere ndị okwuluọra dị iche iche n'ala Nigeria ka ha bụrụ ndị nchekwa nke eziokwu na ịdịkọ n'otu ala Nigeria site n'ịgbasa ozi nke bụ ezie. Osote onye isi ala Nigeria Senator Kashim Shettima kpọrọ ya bụ oku ka ọ na-agbape nzukọ abalị abụọ ahụ nke isiokwu ya bụ gbanwee akụkọ gbanwee obodo bụ nke dọtara imerime ndị okwuluọra ma ngalaba nnọrọ onwe ma ngalaba gọọmenti bụ ebe a dịkwazi wee kwusie ike maka mkpa ọ dị iwulite obodo site n'ịgba ịkọ ezigbo akọ maka obodo anyị wee si otu a weta nchekwa na ime ihe nke ọma n'obodo. Anụta akara eze ABS na Abuja bụ Princess Ekwi Ajide jere ya bụ mmemme wee weta aka ịga n'ugbu a. Ya bụ summit ụbọchị abụọ na-achọ ịhazi ihe ịma aka n'ihu dịrị ihe ọgụgụ ugbu a otumadị ugbu a enwere ọtụtụ akụkọ agwara agwa na okwu ịkpọasị. Osote onye isi ala Shettima bụ onye enyemaka ya n'ihe gbasara nta akụkọ Maazị Stanley Nkwọcha nọchitere anya ya kọwara na ndị na-ekwuchite ọnụ ndị ọzọ nwere ọtụtụ ọrụ ha ga-arụ maka ikwuchite ọnụ ndị isi ha na ụlọ ọrụ ha. Minista ihe ọgwụgwa na nhazi Mohammed Idris n'okwu ya sịrị na ihe bụ